Ocean ekele. Thank you. And make it go. Edoga. Where doga? Edoga. Where doga? Anyị na-ekele. And make it ike. Udo ba so na chomo ya. Mba udo ga na-achị oyi. Udo ba m na cho. Udo ga na-achị. Acho mo kunu ka do bu nkata. Nsogbu Yo mo bịa rebe nna m. Ise. Na lo mo kalile ejuma bịa gide. Bogida yo mo. Ise. Mo kalile. Ise. Anyị mere ya njuwe kpara nu na ekete. Ise. Na ba m na ri unu. Ise. Onye ma lo mo ka ikezu. To gbara ya wa la ya wa do ya wa. Alu mo jo nu mo ru bo. O gbara ndangu ma. Egbo brodu ti gbezu uru ko to be nya mo to bo to bo. Ba re ya ma ka o. Agbata dem krok mo na bu me hide se. So o shigede okwu ya gwa ya maka ma na ada ne bosi nke na afọ ekene bosi tata. Wa ka nu ke ma mere. En Ma na ye hutara ma bo igbori me zama go ke ne ida. Ya bo ya hutara ma. Asube ma ụmụ ọka niile ebe m ụmụ ọka akarị ha asụbegide arọ na-aba ịnụ mmadụ oshi ebe m hekana asị na ọga bụ ederi niile ebe m ederi niile kana onye bụ eri mma bụ ede bụ onye mmadụ oshi ndị ezeja oyeze m ogbene ya bụ eri mma bụ ede niile ma eje na-edikwu n'ọga bụ mmezi oyi ma na ka anyị si eme. Ocean ekele. O nwere okwu eji agwa onye abụ ndị dobara na-eme ya bụ na-etinye abụ mma. Ana m agwa ha asị m onye dị na-eti mma onye na-achọla okwu onye gburu obu obu na anyị adịghị egbu obu so ha na ihe unu ji eme bụ na ma daa ndị edele tedikwute achịtakwụkwanụ m ekwe m ji achị ndị mmụọ ka ata na-ejetukwa m n'eke so ha na-asị ndị ma jele na eke uche ejele na ụlọ akwụkwọ ejele na eke gboo na mahụla na eke gboo na-ejide mmadụ mgbe oshi na onye bụ ndị ọbụ arụ ama ya bụ ka m gwara eze na kwuru na ala ikere ma ma jejide keta Thank you, sir. Thank you.
Welcome, I like it. I only know it can kill my bed. I know. You have got more fashion. No, we are doing the 9 and the Kaif, I asked Cogno Yala. The Kauhen made Ukaiga name. I hope your dog and animal because Oka, there are no men are African just in the year came more like with 10 corners. And I'll be at the year. I know men are like that. I know by made it. I am made it. God will get your choke. Made it again on Kuyanta Homa or like Namu Dario Mena. Namaba and Azaka. The Baker Gabum with it. I had Jay and Ashwa. There's my Abasha. Now go shot. A humble digital tibia. Kuno Subu, Abmonio. Io Menala, Mashim, and Memo Menala. Abdashimunechi, Abuya Sata. The Kaine me, who congregation against. I like it. Now, that's I like it. I find it. I am an attack.
Yes. I go to Sato. Okay, Sato. The Chikudu ways. I go to Sato. The more heavy, I will first, second, third, eight. Ya bụ ebule a ga-enye ọmabe mere ọfụma n'ọgbakọ onye nke bụ onye nke Sato. Anyị na-ekele ọrụ bụ ndị na-akwado ọgọ m ọmabe dị na mee ka anyị mata onye bụ
Nwoke ma anyị na-ekele Vice Chief Imosi nke ma hụrụ m
abịago n'obi chief Chukwudi Eze ka ọ gwa anyị ka etu ọfịs hụ emume ọmabịa na mbọsị nke taa. Hi chief, anyị na-ekele. Thank you. Good afternoon, sir. Good afternoon. Anyị hụ na taa bụ oke emume na Ledabara.
ka ị ji agwa anyị maka ya bụ ọmabede dọbara ọmabede ebe dọbara bụ ihe ukwu bụ ụzọ kpere azụ n'ụwa temefụtara kwụma na ọmabede na-ede nna m gwa m ya bụ ọmabede bụ omenala ihe ọma na ọ na-ebutere anyị esi ọma a na-amụtawe ka amụta anyị ogene bara anyị uru tema mụrụ na ahụma na eso ka na-eso anyị na-ekele ka okwu ya gwa ndị dọbara maka ya bụ emume ọmabede nke ahụ ha ihe bụ na agwa ndị dọbara ahụma bụ na ọmabede ha edara ahụma ji ebutere ihe ọma arụ ọkụ a na-ga ememe atị ma arụ ọkụ a na-ga-eme ọgaranya ọnwa ike abụghị maka anyị azịtị ya na-egbuchi mmadụ abụghị maka anyị ọmabede bụ ji ebunye n'ọdụ n'ụzọ onye ga-enweghị ji emete nwaanyị ga-alịghịzi ji alị di onye ga-enweghị ego ji emete ego ọmabede bụ ihe egwuregwu ọmabede bụ ihe egwuregwu ihe ụyọ ọ bụ ihe ụyọ ihe ọma ihe ọma bịara ma m sọpọtara ihe ọma ahụ mega na-aga maka na teoda udo ọmabede taa bụ eke ma ede n'afọ taa bụ a ga-ahụrụ ka ọ ji adị o nwere ndị kwadoro maka ọmabede mgbe ọ bụ sonde ezema emena ọha nye mbụ dọkịta eze chukwudị na-egwude ime ọmeje bụ ndị kwadoro maka ọmabede iru ji ahụ ebula ji akpụfụta ata ọ ji eru ele asaa mgbe nru ji ahụrụ ka ọ ji adị ma ọ kọ ke ori ọgbaji eru ele asatọ nru ji ahụrụ ka ọ ji adị ma mmemme ji ejuru eju onye nweta ọla yara ibe anyị na-ekele thank you sir ka anyị jere ibijere abụ n'eke mee ka anyị mata anyị bụ ọ bụ dọkịta eze chukwudị anyị na-ekele thank you sir ọmụmụ mgbe ojekọrọ eke batara mgbe chukwudị ọ bụ ya tabụ tara igwuru ojekọ anyị na-ekwuru ojekọrọ eke mgbe erute anyị lega ya ejekọ ọ bụghị eziokwu ọba anyị chịkwa anyị na-ekele ka anyị wụnyere ọ gaburu n'eke anyị ga-abụ isi eji taa anyị mara ndị mmeri maka chacha ya akpụ ebule bịala alizim emeriri ọfụma ọ bụrụ ka alizim ewu mere ibere ebulela ka alizim anyị trọs ndị alizim ndebe chief Chukwudi Eze ọ bụ ihe dịtọ anyị na-ekele nanu ga-adị n'azụ nanu ga-adị ga-aga gị n'uteba bịala ọ bụrụ okwesị ọ bụ ya ọ bụrụ okwesị ata ma abịa ga enwere m ata ma abịa ga and his ainda Susan Love.
Yes. Biko. Abranela. Unu genante. Eya ina na sigidani happy. Biko. Ale kuna wa batro mo. Gombe ndo tibia de kodeno. Abranela ndo tibia. Biko. Ana radio suke. Ise wa batro mo. Ta. Biko. Iye zulumunzi zulumunzi. What's your condition? I don't understand the leg. I can't put it up over again. If you let me go over my dog and I cut a lock, or so fast on the alarm. I ain't not killing the yard. The yard I ain't a second no. I ain't not. All right. Hey, here's one more power. And then I in a Kunan Gabo Macaneto, Dickene, Comer, Omequemozo, and the quarter of my bed. Now, and the quarter of my bed. Now, the mother at all. My children. Can you recognize I had before no my bed? The more Barakahuma, no Mabede, the more Baramericus, make it our ha. Bonnet High Chief, Sunday, Elsema, a Minoha kisses in a dobara. Now, Bonis is a sort of the Ecuador, my bed, now, and I couldn't have a beacon. Until Unatoge Kaka, until Unatoge Kaka. Even a whole of another is a woman of power. A woman of my baby. Hey, Chief, Ekucheme. Hi, Chief, Ekucheme, Baron Sinek Legacy. Ekucheme, Baron Sassagalo. Ekucheme, Baron Sassagalo. Sorry, Jack, my baby. Even on my baby. The Royikaria Kosadana Wagaraga. High Chief Chikode Eze. Ojam Nasato. Onanano demo brani bono ambe. Manoko Kanasato. Biaje api, opera no boga kime do me ma bialeba. I won't listen to you. Ladies and gentlemen, may we recognize, of course, Aine Kumaka, the former traditional prime minister, Aine Kumaka, the former chairman, the former president of Edabra Town Union, Aine Kumaka, an engineer that studied overseas, Aine Kumaka, Ikwe Edabra,
His Royal Majesty, Dr. Engineer Christian. All right, and campo. All right, and I'm asking no more. And I'm asking no more. And campo. Hey, I ain't not killing a Mexican. I ain't not killing a Mexican. And campo. Yahila no famoso. Hey, and I'm Mexican on all. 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 Hey, Rosuno. This is not.
Hey!
Yes, how much they come because AI in the name and the command. Then I would have completed the pre-sessions.
Come
Emeno has Sama. Emeno has Mercury Deco. I will let go as a son. Oh, yeah, that will move. Large with the town horse. No, you're fine. Oh, you're waiting. Oh, no, Nora. Lying a pretty one. Maroya win. It's not a win, woman. Secretary Meno. Japon. I am the MC. I moved to the play. And play the shot on. One why you know way than a man alive. Women alive, my chief. But tourism. No, even as can make it go better by. So they do a man. And over on that man.
I can't say,